iwe wekwana unu ụmụ anụmanụ uwe iwekwana unu ụmụ anụmanụ nwoke be anyị iwe wekwana unu onwe fensi ka njọ unu ụmụ anụmanụ uche onye adịghị njọ kwa ajụ ka nna ajụ iwe wekwana unu biko kenenụ a sị nka njọ unu bụ ndị na-eme nwa m nwaanyị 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 ka ife kpata na ọ na-aga unu baa n'ime eme ikibere unu plan ka unu wee pụta akpọgasịba ndị mmadụ ma ndị nọ na mitin akpọba ndị mitin ọkpọwa ndị frens ya ụmụ nwoke gasị na-ame kọlụ na-asị ee anọkwa n'ime o nna ndị alikwam o nna ndị alikwam o hey na ha gote hey na they say they need 3,000 abeg mo na contribute money ha go do na call this guy say make they call lawyer for me hey anọkwa inside o what of that your nwa ya nwaanyị kedu maka nwa gị nwaanyị anụmanụ nwaanyị obodo ụmụ wena nwa gị nwaanyị idesa n'ụlọ kụọ pakin gịnị ya na-abụbụ patina inwe wena ase patina mana ife nsogbu ndị eke bịazịa lie gị ịba n'ime ịkpọwa guys ịkpọwa okeke hey okafọ hey nwankwọ hey onye nwaolie si na-anekwa ahụ ndị alikwam o nna ka iji ka ife anyị emezi na ahụ nna ndị a tikwa m n'ime tude nna ndị a kpakwara m aka o nna ndị oke ndị ekelikwam o nna ekpogodoro this guy kedu ife wena nọzi na your house eme onye ịkụ pakin onye na-azụ nri na-efidie nri na-ata ụfụ na-ele afịa ị na-ele ji wee kpụrụ gị wee na-azụ ya nri and inwekwa akwụkwọ permit inwelo asylum inwelo wena nọkwa inside the house ị na-efidie inwe citizen mana ndị ekelie ịkpọ hey okeke hey okafọ hey ha ndị asị na ndị asịkwa n'ọtụta hey nna sịkpọkwala ya achụkwa nke ekopụta nna ka emekwa m nka nna ka ezi ife na-emezi ka ijezi onye mgbu ka ijezi onye efulefu na n'iyi ka ijezi anụmanụ nalụ n'iyi linanị ikpe nwaanyị obodo wee fuo ụbụrụ gị si ya da arụzi ọrụ kedu ife ị na-azụzili ya nni fọ kedu ife ị nwere patina fọ ka ife ejizi enwere patina ka ife eji enwere patina fọ ọkwa ile naanị ime patina ya agbaghalịa aso citizen ọbịa sụọ asụsụ obodo pịa wena eme ike plan ọpụta onye obodo ka ọ bụ ọbịa sụọrụ ndị obodo ibie na ndị ibu ndị obodo ijekwa hey okeke hey okafọ hey mgbankwọ hey asịkwa na 1,000 hey asịkwa na 2,000 nna gwagodo agaghị ka o weta hey nna ndị mitin gwakwa ndị mitin o hey ka atụọrụ m ego maka why but wena nọ inside house wena nọ inside house citizen for that matter ọya akwa abịa ịkpọ igwe egwu ya kụọ n'aja ifele megbukwa unu ụmụ ewu ememeli mitin kpọwala ndị mitin ka abịa gbapụta ya kedụzi ebe ego ị na-ekpogharị na striti dị idesara ebe were amalọ ka wena okuchie ya ka ife na-emezi fichakene na ifere n'iru unu na ọ bụrụ onye nwe patina ọ bụrụ na m na-eso na nke aka mitin unu na-eso ngwa onye nwe patina were aka ya gbagharịa kpọpụta die na ọ bụrụ kpọpụta anụmanụ dị n'ime sel na ọ bụrụ eme mkpọwa ndị mitin ka ọ bịa tụọrọ unu ego ịkpọwa onye nwa ya wetara 10,000 onye nwa wetara 2,000 hey guy hey ka ijezi hey anọkwa inside o si malife ya eme na mmegharịa nkewa ifere megbukwa unu ụmụ ewu ụmụ anụmanụ nalụ n'iyi ifere bụrụ nke gị wena mesi gị wena ebe ka ọ nọ nwa m nwaanyị aba n'akụkọ ịkpọ onye igwe ya akụọ n'aja ekwa bikos ọ chọrọ ka that time ka ejidesie ya ike ka o wee nwee ike onwe nke ka desara edesa ka o nwee ike wee lisie that's wee shikọlia ụfọdụ na-abasị ya n'imepụta ifefa niile ana n'iyi ma ngwongwo ma akụnụba ma moto o ji atụke ọya afụzi ya ifere megbukwa unu iche ịgwa na ọ bụrụ na nwaanyị obodo nwaanyị be anyị ka ịkụ pakin as patina ya nwaanyị Igbo is your partner you go dey inside nwaanyị Igbo a ga-emekere plan ihe akpa okeke kpuo okafọ nwaanyị Igbo nọ ọ maka o esi wee jee ọ maka o esi chọtala ịlọ ya pụta mana ịkụ nwaanyị were na pakin nwere onwe dị ife omenwu ọkwa citizen
ọkwa citizen ka ịkụ pakin onwere ife omenwure ọ bịara sụọ pila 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 wena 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 ka falapụ gị. Kedụzi ife idesazili afọ ifere megbukwa ya anụmanụ.